ndị ikwu, ndị ibe, ụmụnne na ụmụnna nakwa ndị enyi, udo dịkwara anyị niile n'otu n'otu. Eji m aka na ahụ siri anyị niile ike n'ụbọchị taa, na anyị kuliri n'elu akwa ndị anyị dị iche iche na ahụ isi ike na ndụ. Ya bụrụ otu ahụ, ka otuto dịsara Chineke anyị bi n'eluigwe, n'aha Jizọs bụ onye nwe anyị, amen. Ọ bụ mbụ Maazị B. Onwafọ Igbo kachara akacha, onye nkụzi asụsụ na omenala Igbo Okonna n'olu ya n'oge awa. Ngwanị ka anyị nọrọ ya. Ihe m ga-ekwu okwu ya maọbụ ihe anyị ga-etinye ọnụ na ya taa bụ ihe a na-akpọ Akpaalaokwu Igbo na nkọwa ha. Ụfọdụ Akpaalaokwu Igbo na nkọwa ha, ọ bụ ihe anyị ga-ekwu, anyị ga-etinye ọnụ na ya ụbọchị taa. Ngwanị ka anyị gaa n'ihu. Nke mbụ bụ nke a na-akpasị gị na gịnị bụ ibuli mmadụ elu na Akpaalaokwu. N'okwu nkịtị, ibuli mmadụ elu anyị maara ihe ọ pụtara. Ọ bụ ibuli mmadụ elu, bulie elu, mana o ruo na Akpaalaokwu ọ bụghị ya. Ya ka o ji dị mkpa mmadụ ịmụta ilu na Akpaalaokwu, ka onye ahụ ghara ịbụ ofeke. Ọ ga-abụ ya gaa ọgbakọ ọ bụla ọ ga-aga, a na-ekwu okwu ejiri Akpaalaokwu na-ekwu okwu maọbụ were ilu na-ekwu okwu, ka onye ahụ ọghọta ihe a na-ekwu, ka ọ ghara ịbụ na ihe niile e mere abụrụ ihe mere na nkịtị. Onye ahụ agaghị aghọta. Ọ bụ na edinyere ozi ka o jee nọchite ndị mmadụ ma ndị be ha ma ọ gịnị anya ha, ọ nọrọ ebe ahụ ọ maghị ihe ọ bịara n'izu, amaghị ihe izu gbara. Ka bụkwa Akpaalaokwu. Dịka m si na-ekwu, ibuli mmadụ elu bụ inye mmadụ ọkwa. Ọnọdụ onye ahụ nọ etikwuo ya ka ọnọdụ ọ ga-anọkwuo karịa ọnọdụ ọ nọbụ. Ọ ya bụ ibuli mmadụ elu n'ihi ihe ọma maọbụ mgbalị onye ahụ mere, maọbụ ihe mgbasi ike ya site n'ọrụ ọ na-arụ maọbụ ihe ọ na-eme, wee bulie ọnọdụ ya, tinyekwuore ya ọnọdụ karịa ọnọdụ ahụ. Ya bụ ibuli mmadụ elu. Nke ahụ nke mbụ. Nke ọzọ bụ mmadụ iteta ụra n'aka ekpe. Mmadụ iteta ụra n'aka ekpe. Mmadụ iteta ụra n'aka ekpe dịka ndị Igbo kwenyere, maọbụ ọtụtụ ndị mmadụ ndị na-abụghị ndị Igbo, ha sị na mmadụ ite ụra n'aka ekpe na-ebute mmadụ inwe obi ọjọọ maọbụ iwe iju mmadụ ọnụ n'ụbọchị ahụ. Iwe iju ya ọnụ, iwe iju ya n'ihu, ihe ọbụla ọ na-eme ụbọchị ahụ ga-abụ iwe. Maka gịnị? Na ụbọchị ahụ, mgbe o kuliri n'ụra n'aka ekpe ka o si wee kulie, ya bụrụ mmadụ ihe kpatara mmadụ ihe obi ọjọọ, ihe na-akpatara mmadụ ihe obi ọjọọ, ihe ga-eme ka mmadụ nọ na iwe. Ọ bụ ya bụ asị na onye ahụ na o mere gị na o tetara ụra site n'aka ekpe, o tetara ụra n'aka ekpe. Ọ bụ ihe nke ahụ pụtara. Nke ọzọ bụ mmadụ ịlakwuru Chikere ya. Kedu ihe bụ mmadụ ịlakwuru Chikere ya? A sị gị na mmadụ lakwuru Chikere ya pụtaghị na onye ahụ, Chikere mmadụ anyị ma na ọ bụ Chineke. A sị na mmadụ lakwuru ya pụtara na onye ahụ hapụ n'ụwa, onye ahụ abụkwa onye dị ndụ, ọ bụ onye nwụrụ anwụ. Ọ bụ ya bụ mmadụ lakwuru Chikere. Ama m na ọtụtụ ndị mmadụ ghọtara nke a. Ọtụtụ ndị mmadụ ma ihe ọ pụtara, mana maka ndị na-amaghị maọbụ ndị ntorobịa ka na-awụ ahụ n'afọ n'afọ, ihe ọ pụtara bụ gịnị? Mmadụ ịnwụ ọnwụ maọbụ mmadụ ịbụ onye nwụrụ anwụ. Ọ bụ ya sị na onye ahụ lakwuru Chikere. Nke ọzọ bụ mmadụ ịkwa obi n'azụ. A sị gị na mmadụ kwara obi n'azụ pụtara gịnị? Ọ bụghị na obi onye ahụ nke anyị na-ahụ anya nọ ebe a na ọ bụ n'azụ ka ọ nọzi, mana ewere asị na ọwụ Akpaalaokwu ka eji na-eme. A sị gị na mmadụ kwara obi n'azụ pụtara na onye ahụ bụ onye obi ọjọọ. Obi tara onye ahụ mmiri. Ọ na-eme ihe, ọ na-ele anya n'azụ, ọ naghị echeta maka echi, ọ naghị echeta maka Chineke. Hapụgoro ọnụ ndị mmadụ maka echi, maka Chineke. Onye ahụ anaghị echeta, ọ na-eme ihe kachi obi mee ya. Ọ chọrọ igbu mmadụ, kachi obi gbuo onye ahụ, ka onye ahụ agawa pụọ ya n'anya. Ya bụ na asị na mmadụ na ọ kwara obi n'azụ. Nke ọzọ bụ asị gị na mmadụ iri arịrị. Mmadụ iri arịrị bụ gịnị? Mmadụ ịnagide. Asị gị na ihe bịakwasara onye ahụ mana o riri arịrị, pụtara na agbanyeghị ka ihe ahụ bịakwasara ya maọbụ ihe bịakwasara ya si wee dị, maọbụ ka ihe ahụ ha, onye ahụ nagidere. O meghị ihe ọtụtụ ndị mmadụ tụrụ anya na ọ ga-eme, n'ihi gịnị?
obi ntachi obi na mmadụ inwe obi nnagide. Onye ahụ emeghị ihe ndị ọtụtụ mmadụ maọbụ ụfọdụ mmadụ ga-eme ma anọ n'ọnọdụ dị otu ahụ. Ọ ya bụ na asị na mmadụ riri arịrị bụ mmadụ iri arịrị. Ka anyị na-agakwa n'ihu. Nke ọzọ bụ igbe egbe ọnụ. Igbe egbe ọnụ a bụ ihe anyị na-ahụkarị n'etiti ụmụ nwaanyị. Ị ga na-ele anya na nwaanyị ibe ya na ha na oruo mgbe ha ga-apịa ọkpọ. Onwe ha ọkpọ ọbụla ịhụ ha na-apịa. Ụmụ nwaanyị dịka ụfọdụ ha dị, ha bụ ndị na-atụ egwu. Sọọsọ ihe bụ ike ha gwụchala ọnụ ha. Dịka nke ọ dakọrọ ha na nwoke. Enwe ebe ha ga na-ekwu nwoke mara ihe mgbe ofu ole anya ọ gawa hapụrụ ha ụlọ maka na isowe mgbe ofu ime ihe na-achọghị ime. Mgbe ịhụ nwaanyị na nwaanyị a na-ekwu okwu, ọ na-ara ahụ ịhụ ka ha lụrụ ọgụ. N'ihi gịnị? Ha ahụghị ume ọgụ. Ha achọghị mmerụ ahụ, ha na-eze mmerụ ahụ. Kama ha ga-alụ ọgụ, onye kwuore nwanne ya ekwuore, onye kọọ nwanne ya ọnụ nwanne ya akọọ ya, onye gwa nwanne ya okwu ọjọọ nwanne ya agwagwara. Ihe a niile a na-eme ka a na-akpọ gịnị? Igbe egbe ọnụ. Ọ na-abụkarị n'etiti ụmụ nwaanyị na nwaanyị. Ụmụ nwaanyị ndị na-enwekarị ụdị ihe a. Nwaanyị na-esikwa otu a agwa nwoke akpụọ tụtụrị ọkọrọ n'elu ọkọrọ n'ala, abụkwa igbe egbe ọnụ ahụ. Mana ọ na-abụkarị egbe ọnụ zuru oke. Ya bụ na ọnwụ ya na nwoke na-ekwu ya, nwoke ha na-asaghachi. Ya bụ na a na-agbazi egbe ọnụ. Mana ọ bụrụ naanị ya na-ekwuru nwoke atụpụghị ọnụ, ma nwoke atụpụghị pụm, ya bụ na ọ bụghị egbe ọnụ. Ọ bụ ya bụ ihe egbe ọnụ pụtara. Ọ pụtara mmadụ na ibe ya, dịka nke nwaanyị na nwaanyị ibe ya. Ị na-eme onye kwuore nwanne ya okwu gwara, onye gwa nwanne ya gwagwara, onye nwanne ya gwara ewere iwe gwakwa nke ya. A na-ekwu egbe ọ na-aga. Nwere ka anyị gakwa n'ọzọ. Nke ọzọ bụ ịnyụli mamịrị elu. Abịa sị gị na mmadụ na-anyụlizi mamịrị elu, apụtaghị na onye ahụ bịa wepụta ihe o ji bụrụ nwoke chewe n'elu nyụọ ya. Dịka ọtụtụ ndị mmadụ ofeke nwere ike iche na ọ bụ ihe ọ bụ, mana ọ bụghị ihe ọ pụtara. Ihe ọ pụtara na Akpaalaokwu Igbo, dịka ndị tozuru oke n'Igbo, ndị kajara akaja n'Igbo si aghọta ya, sikwa na-ekwu ya bụ mmadụ ịsị na ụwa ọma abịarala ya, ihe ọ na-achọ o nwetala ya. Eleghị anya ọ bụ onye na-achụ nta ego, ọchụta ego ahụ ọ na-achụ bụrụ ọgaranya. Ọ na-agagharịzi na-eme ka ọgaranya, na-emekwa ihe ọgaranya kwesịrị ime. N'ọnọdụ ahụ onye ahụ nọ, ya na-akpọ ya na onye a na-anyụlizi mamịrị elu. Mana ụdị nke ọzọ ha sị na ịnyụli mamịrị elu bụ mmadụ ịchọ okwu, mmadụ ịhapụ ihe o kwesịrị ime na-eme ihe ọzọ. Eleghị anya o nwere onye ọ na-achọ okwu, o nwere onye ọ na-ele anya n'ọnụ, mmadụ ile ibe ya anya n'ọnụ, sị na onye a na-anyụli mamịrị elu. Dịka nsi kọwaa ya, ọ dị ụzọ na-abụ. Nke ọbụla okwu ọbụla na-enwe okwu iro, enwe okwu iri ya etibata ya. O wee bụrụ ka ị ghara ikwuru nke a na-ekwu kwuba na nke a na-ekwesịghị ikwu ya. Mgbe ahụ ọ bụrụ gịnị? Onye ahụ adaala ya. Nke ọzọ bụ a na-asị mmadụ iri nsị n'ọnụ. Anyị nwere ike nnọkọta ma chai osi taa dị mma iri ede nsị n'ọnụ. Ihe ọ pụtara bụ na ihe na-atụghị anya ya mmadụ emeela gị gabiga. Mmadụ emeela gị wedata gị si n'ebe ị nọ, eburuzie onye gbatatara ala n'ihi akparamagwa onye ahụ. Ma ọ bụ na iriela ọnụma, ịhụsiela anya, mmadụ emeela gị ahụsi anya. Ihe dị otu a butere gị nhụsi anya. Ọ ya bụ na asị na mmadụ asị na mmadụ riri nsị n'ọnụ. Ọ bụ ya bụ ihe ọ pụtara. Akpaalaokwu dị mma, ọ bụ ihe ghere eghe iji na-ekwu okwu. Ọtụtụ mgbe a gaa n'ọgbakọ, a na-enwe ọtụtụ ihe a na-ekwu. O nwere ike ọ bụrụ ọtụtụ ihe nwere ike ikwu na ọha ewere Akpaalaokwu mee gịnị? Kwuo ya. Ewe Akpaalaokwu kwuo ya, onye ọbụla alawa. Ka ha bụ ndị bịara ọgbakọ ahụ ghọtara ihe a na-ekwu. Ọ gwụchara ma o nwere ofeke nọ n'etiti ha ga-abụ na ihe ahụ a na-ekwu ọ ghọtaghị ya. Ọwụ na o nwere ndị zipụrụ ya ka ọ jee nọchite anya ha, o ruo asị ya enyi maọbụ nwanne na-akịrị ihe akpara. Ọ sị na ihe ha na-akọ na o doghị anya, maka na ọ tụrụ anya ka a na-ekwu ogologo okwu, mana ha ewere Akpaalaokwu kwuo ihe niile ha na-ekwu. Ọnọkọ maọbụ ọgbakọ abịa na nke onye ọbụla eme gịnị? Lasa ekwuo na ihe ha na-ekwu. Ndị ghọtara iche bụ
akajara, ndị bụ ndị Igbo kajara akaja, ndị okenye ghọtara ihe, maka ọ bụrụ okenye niile na-aghọta aghọtara ihe a na-ekwu. Ọ bụ ya bụ otu o si wee dị. Ngwanụ, ụbọchị nta ka achọ na Owere nchi, ọ ga-adịrị anyị mma na Eke na Orie na Afọ nakwa Nkwọ, ka ọhịa dịwa ka enwe amaghị. Daalụ, ka emesịanụ.